egwu aka na-etili ezeghị Mamazi Obinna Nwankwo John Bosco maka nleta ọnwụ nnekwu nne ya let Ezinne Mary Rose Uduekwesi Nwankwo Mrs. Caroline Ichoma ezigbo adaghi sị gị na
nekwo moba eze mogo nwata kwọsịa ka na ndị amasị kwọcha na anọ ndị ọgwụ ọkwa gị sị m tibelu nnekwu nne gị egwu alịlị ka ị na-akwa abụ na ọnwụ na-eli ego ị ga-enye ọnwụ ego mana ọnwa niile eli ego onye ọma bụ ezima ije n'obodo oyibo ije bute ike na ije si anọta na ịyafụ mama ahụ mana ọnwa ọjọla ajụ ahụ ọnwa ebe anya lụọ n'ụwa ọnwa ebe anya lụọ n'ụwa ndị ebe nwakpọ niile anyị so n'ojide ndidi onye ọnwụ dịrị ya dibe igwe niile echekọ n'ụzọ ọnwụ bụ ụgbọ ije ji ruo ofu ụbọchị na ya kwụ ụgwọ ọnanugo ayọn ledi ana nwanyị ka nwoke ana afọ zụlọ ọmụmụ ananụ bụlanya anyị n'obi chukwu ka anyị bụlanya gị n'ụwa ezinne igwe niile echekọ n'ụzọ ezinna anya lụọ ezinna anya na onye ga-emela anyị ka mama ezigbo nne